nwere nne, Sister nwere nne, Barrister nwere nne mụrụ ya, Judge nwere nne mụrụ ya, Ọkụnwa nwere nne mụrụ ya. Ndị cosmates ya elebe ha nọ. Brother nwere nne, Sister nwere nne. Ndị nwere nne eriele, ndị nwere nne eriele, ndị nwere nne eriele ni. Chai, emeje nwa ngwa ngwa, dike. Ụwanụ nwa nna yo, ezigbo nna akọkwala m, ezigbo nna akọkwala m. Fada nwere nne, Bishop nwere nne. Fada nwere nne, Bishop nwere nne. Sister nwere nne mụrụ ya. Barrister nwere nne mụrụ ya. Judge nwere nne mụrụ ya. Police nwere nne mụrụ ya. Ọwụ nwere nne mụrụ ya. Daddy. Ụwanụ nwa nna yo, ezigbo nna akọkwala m, onye kpọrọ ya. Ọrịghị pọkịta. Ụwanụ nwa nna yo, ezigbo nna akọkwala m, ezigbo mma akọla m. Ọwụ ya. Ndị nwere nne dị ele n'ụwa ezi nna akọkwala m, brọda. Ndị nwere nne dị ele. Ezi nna akọla m. Ndị nwere nne dị ele n'ụwa ezi nna akọla m, dede m. Ndị nwere nne dị ele, ezi nna akọla m. Dikasa. Ndị nwere nne dị ele n'ụwa ezi nna akọkwala m, brọda. Ndị nwere nne dị ele, ezi nna akọla m. Ndị nwere nne dị ele n'ụwa ezi nna akọla m, dede. Ndị nwere nne dị ele, ezi nna akọla m. Chai. Fada. Olekwere nwaanyị ọcha, nwaanyị obodo oyibo. Nwaanyị ọcha, nwaanyị obodo oyibo. Nwaanyị mara mma, ịbịara ịkwa nne gị. Ọ mụọ m ihe iwe ịbịara ịkwa. Nwaanyị ọcha, ịgọrọ nwaanyị ama maza ahụ. Nwaanyị ọma dị mma. Nwaanyị ọma dị mma. Ahụ eje ntụ, o mejọrọ ya ala aja. Chai. Ahụ eje ntụ, o mejọrọ ya ala aja o. Ahụ eje ntụ, o mejọrọ ya ala aja. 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 Aka m ọ nọ n'agbọghọbịa, o ji asa ugbela nnọọ. Ahụ eje ntụ, o mejọrọ ya ala aja. Ọ nọ n'agbọghọbịa, o ji asa ugbela ite. Ahụ eje ntụ, o mejọrọ ya ala aja. Amama asa ahụ, igolo nwanyị. We are waiting for the cosmates to come. Ejilọlọ igolo nwanyị amama asa ahụ, nwanyị ọcha. Onye kele sule sọrọ ekele ya. Awetetuo, o mechara ya ala aja. Awetetu, o mechara ya ala aja. Nwaanyị na-ahụgbu anyị gara ịkwa, ka ọ nọ n'agbọghọbịa, o ji asa ahụ ugboro atọ. Nwaanyị na-ahụgbu anyị bịara ịkwa, ka ọ nọ n'agbọghọbịa, o ji asa ahụ ugboro anọ. Ahụ eje ntụ, o mechara ya ala aja. Golize. O nwere onye bịara ụwa agaghị n'ala. O nwere onye kụwa ume n'ụwa agaghị nwa m. No, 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 no. O nwere onye kụwa ume n'ụwa agaghị n'ala. Igwe ihe nọ n'ụwa ga-alata n'ozu. Ya okwu mma m na-eji agwa m. Ọ sị igwe niile ndị a ga-ala n'ozu. Mechie ma ọwa igwe akwara ala nka. Amasị ihe kụwa ume n'ụwa ga-emecha nwụọ. Amasị ihe kụwa ume n'ụwa ga-emecha nwụọ. Okwu mma m na-eji agwa m. Awetetu, o mechara ya ala.
Isa wòye kọrọ yẹ. Ọ̀rí mi ìdè, my sister ọ̀gá àtẹ̀kẹ̀ mà nù, òye lè ní ẹ̀ka ìdíkù nà ẹ̀yẹ. The more you give, the more God bless you. Senyedu gbasara chikere yomie onye mụ na anya ya nọ gwara na Chukwu ọ dị ka osisi brala akụkụ mmiri ọ bụghịla mgbọrọgwụ ya o n'ime mmiri onye tụkwasara Chukwu abịa onye mụ na anya ya nọ gwara na Chukwu ọ dị ka osisi brala akụkụ mmiri ọ bụghịla mgbọrọgwụ ya n'ime mmiri the people evangelist Emenogu Uchenna Nwahia ihe eri ọba ke ndị ụmụ ọmọgbe my man ịlawara emerụ ọgwụ adịghị nzụdapụrụ aka atọ Emenogu o merụrụ ọgwụ nshama ihe atụrụ Undertaker. Ila chie giyo. ṣọ́ṣọ́ tẹ̀ yọ yọ. Adodire. Adokiyoro o. Okwo meraru o kobiri manyo. ọgbẹ́ àrò kọ́bílì máa yọ. Okwo meraru o kobiri manyi nede. ọgbẹ́ mẹ́rààró kọ́bílì máa yọ. Okwo meraru o kobiri manyo gamu. ọgbẹ́ mẹ́rààró kọ́bílì máa yọ. Okwo meraru o kobiri manyo. ọgbẹ́ mẹ́rààró kọ́bílì máa yọ. Esi mbaka waya, mara waya wajinturu. ọgbẹ́ mẹ́rààró kọ́bílì máa yọ. Esi mbaka waya, mara waya wajinturu. ọgbẹ́ mẹ́rààró kọ́bílì máa yọ. Why? Iwana nga waya wajinturu. ọgbẹ́ mẹ́rààró kọ́bílì máa yọ. Onye nkuzi ọkụ nwa mama. Ọkụ nwa mama. Multi-millionaire. Samuel onye nzara. Onye nzara ebule m. David Ogbuehi. David Kadiri Ochegu ila ndị enyi. Chijioke nye ndị a nye oche ha separate. Ya ndị na-eji anyị food accessories. La Ayala Junction. Ayala Junction Plaza. Omemma. Ezi nwa afọ ezi na-akpọzi. Member Good Brothers. Paul Mmadụ.
Member Good Brothers, Social Club of Nigeria. Shalom, take her.